Aha Rafael Apollo General Okere. Hebasara Abigolo. Owo papa nna m kụrụ ya kpụ Okere mkpechi. O heji mara ya. Chedeshi m jere okpere. Meleche ha emegu m ụlọ okpere. Shambao. Hunde Pentigonu. Hunde Pamgishi. Hunde Pentigukwu he. Chechei. He wure ekpere nganga we ekpere ọ dị kem ji ikpe ya ne. O he kwokwuo nganga we. You see him? It's not that girl when they call Joyce and my dear friend. You know what happened? The day when you go church, a person when go church, come from her head, paint her lips, and they look Joyce so day mama don't come out. And from the church school, don't tell my papa, they see what she for church today about my girlfriend Joyce. Nga go away, buddy? Nga dancing. He was big no more. A big look at me at the sun. Abigolo papa Abigolo mama Abigolo mabole Apalo kere wana Anyeje no kero Apalo kere anyeje no kera Onaji bere chupo Onaji bere chupa Onaji bere chupo Onaji nganga jano lotu Onaji baraka jano lotu Onaji nganga jano lotu Josina jadi bere chupi nanga we bere ha bere mao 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 aparo bere re nanga we bere ha bere mao ojo ke ma pale nanga we bere aparo bere ojo ke ma kana nanga we bere anye jeje no pero nanga we bere mama jeje ni bere nanga we bere mana obi ya dindia enye mo mele ma jotena kaja jose besi no lobero mama no lo de kala papa asi papa e wono no be enye mo no me kuta kuya obi mo bora fe apalo bere wala nganga wore bere ha bere ma apalo bere le nganga wore bere ha bere ma nganga manu le nganga wore bere ha bere ma eje mi jotena nganga wore bere ha bere ma nganga wore bere ha bere ma okosime Abigolo krabese ensemble Abigolo mobo on est même à Pepsi préparer studio Owerri Abigolo wego mama Abigolo wego e mama papa Abigolo wego e mama mama ke ma Abigolo wego e mama Apolo kera Abigolo wego e mama ke mo ka wana Abigolo wego e mama mama Abigolo wego e mama ezi wego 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 yeah wego papa Abigolo wego e mama mama ke ma Abigolo wego e mama kora bi mo posta Abigolo wego e mama ndema Abigolo wego e mama Abuja Abigolo wego e mama Imo State Abigolo wego e mama Anambra Abigolo wego e mama Enugu State Abigolo wego e mama Abia State Ọ̀nà wego e mama mama Abigolo wego e mama Eje Demba Abigolo wego e mama ndema Abigolo wego e mama Eje Abuja Abigolo wego e mama mama le Abigolo wego e mama ezi wego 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 okosimenu Today, Ofebu, Uzi na Boshe, remember, Convacol Limited. Chief Alolo Gibson Achawa Alex Oyiga Omega Ranya one of them. Where you gonna
ezela gị oyi ka bikolo wego ego ọma abikolo wego ego ọma ekekeke mba bikolo wego ego ọma oyi ka bikolo wego ego ọma amale abikolo wego ego ọma oko simenu ego ọma. Her Excellency Chief Mrs. Betty Anyanwu Agredolu, First Lady of Ondo State. Adana Abian the second Igolo Aise gazela gị abikolo wego abikolo wego ego ọma abikolo wego ego ọma ekekeke mba abikolo wego ego ọma ekeke abụlọ akpọrọ wego ego ọma ekeke we moto abikolo wego ego ọma nne m abikolo wego ego ọma ego ọma eji ụlọ abikolo wego ego ọma amale abikolo wego ego ọma ezigbo ego na abikolo wego ego ọma ezigbo ego abikolo wego ego ọma ezigbo ego abikolo wego ego ọma ezigbo ego abikolo wego ego ọma ezigbo ego. Ezinne Nneoma mama iwe zinne Nneoma nne mama le iwe zinne Nneoma nne manu mma owe zinne Nneoma nne jọnụ njọ owe zinne Nneoma nne nwụna nwụ owe zinne Nneoma nne si usi owe zinne Nneoma mama iwe zinne Nneoma ezigbo nne ezinne Nneoma ezigbo nne owe zinne Nneoma ezigbo nne ezinne. Oh mama le iwe zinne Nneoma mama tete mba iwe zinne Nneoma mama mo iwe zinne Nneoma nne buru nwa n'ọnwa itoli Nneoma ara gụwa nwanne ga-enye ya Nneoma nri gụwa nwanne ga-enye ya Nneoma nwa rịaba ọrịa nne ga-ele ya Nneoma nne m iwe zinne Nneoma nne m anụ mma ọwe zinne Nneoma nne jọnụ njọ ọwe zinne Nneoma nne mụ na nwụ ọwe zinne Nneoma apolo kere dale zinne Nneoma ezigbo nne ọwe zinne Nneoma ezigbo nne ọwe zinne Nneoma ezigbo nne lele zinne Nneoma ezigbo nne ezinne Nneoma ezigbo nne ezinne. Lolo Benade Okere onye chi mere eze Lolo Benade iwe zinne ezinne mmadụ abọrịa na-ekele ya mmadụ abọrịa na-ekele ya ịmakwa oyi imebe nwa na-ekele ya ịmakwa nne buru nwa n'ọnwa itoli ezigbo nne oko simenu Lolo Virginia Adoma, iwe zinne mekelekwa Christiana Ajero Lolo iwe zinne kwa nne Baji Maria we zinne nne Mary we zinne nne manu ma owe zinne nne jọnụ njọ owe zinne nne nwụna nwụ owe zinne nne si busi owe zinne mama le iwe zinne